etili m akwụkwọ obodo oyibo na-eche ka ọ pụta ka njebe obodo oyibo. M wee fụ nwa agbọghọbịa m like wee jekwubie wee lụọ wee sị ya na m ga-anụ ya nyanwa like kwuo m kwelu njegwa ndị be nna ya gwasịa ndị be nna ya fasị m dulu ndị be anyị bịa wee dulu ndị be anyị jebe wee lụọ wee mee gị emesie gị ọbata. Unu mana akwụkwọ obodo oyibo adịrị ize na ọ na-ete aka ndị mgbe ụfọdụ ịtasịkwali afụfụ m ya pụtara ọkwana ya o wee tụọ ime nke izizi mụọ onye ọbụlụ nwa nwaanyị wee mụsịa dị nwa akwụkwọ obodo oyibo m wee pụta m wee jebe obodo oyibo. Mgbe ọbụla dis girl akpọ m ya na mama m a na-agacha mama m kọlụkọlụkọlụ si ụzọ a ya nwa kọlụkọlụkọlụ si ụzọ a oge ọbụla ọ na-ebe oge ọbụla nwa a na-ebe mgbe cheketa ihe a cheketa ihe a marọ m ka ihe a dị m wee si ya nne nsị ya kpọlụ nwa bụrụ ngwongwo gị na babe nna gị nọla ebe afọ mgbe ọbụla m ji wee nata mbịa ebe afọ bịa dulu gị anyị nọsịkwa ọ bụ na ị ga-esozi m jebe isolu m jebe obodo oyibo ka mmalụ ma nsogbu unu nwado n'etiti gị na mama ma ọ ga-akwụsị. O wee kwelụ wee bulu ngwongwo ya na-abe nna ya na-ese ndizili ego udo wee na-achị ọkwanya anakọtazikwa nna ahọzụ maka akwụkwọ m na-agbasi mbọ ike gbagide mbọ akwụkwọ m wee pụta mana mgbe akwụkwọ m pụta enwero m ego nwesị ka m nọlụ ka m chụta ego ka ezigbo ego dị n'akpa m ka m wee naba ọkwanya maka na achọrọ m nna luo anyị ejezie mee court wedding. Abụrụ na imesizie court wedding wee gbogote wee tilie akwụkwọ asa onye nụgolu nwaanyị wee dulie wee nataba ọkwanya ihe anụnwa ka m nọzisi ka m chụọ ego ihe dịka 1 to 2 years mbidozie na-anụ akụkọ na ndị di na-abịakwali ya ọ ọgwa m sị m na ndị di na-abịakwali ya na-eti ihe nke a so mesịa wee gwa enyi m nwoke si anya tie egodo anya ka ọ mara ife na-eme. Enyi m nwoke wee sị m na eziokwu eziokwu na ndị di na-abịakwali ya na ịfụ nwunye m na ọ na-agbazi sọ mma teghesie na-ama ọkwanya wee kwadobe ụna afọ ka m na-akwadozi na mana deeti m ga-eji n'elube. Enyi nwoke wee kpọọ m wee sị m na akagokwe mgbe a ga-eme ego nwunye m o. Ihe anụnwa wee gba m n'isi kparara m wee gbaa ụgbọelu wee naba wee luo wee jekwulu nwunye m ọfụ m ka ọ fụrụ m ọ dịrọ hapi etu o si kwesị ido asa onye na-eche die mana nwa agbọghọbịa m na-agwa na ihe a afụrụ m ya n'anya mfụgo di ebe ọbụla m ga-anụ ya ọkwanya wee jekwubezi enye wee jiri ya sị kedu ihe na-emenụ o nwere ihe ọ gwara m ọsị m jee ka mụ na papi akọba mụ jee ka mụ na papi akọba ihe anụnwa ka o kwuru. Wee jekwulu papi ya wee sị ya na mba ịkpọrọ nwunye m ọsị m ọgọ m na ọdụ ọzọkwa etu afọ nsi wee che o wee bụrụ na ndị anụnwa na onwego nwoke chọrọ ịbịa na nwunye m na fa kasigo na ọbọsị a ga-abịa mee gie ka a na-ekwuzi maka ya. Wee sị ọgọ m nwoke na ihe anyị na-eme na ọ bụrụ omenala Igbo ọsị m n'eziokwu na ọ bụrụ omenala Igbo mana onwenu na-eke akwụghị ọtago na m anọfiego oke m kwesịrị ịnọ ande na ya emesigo omenala ya kwesịrị ime iji wee keta mụ na nwa ya nwaanyị akwa ifugo. M wee sị ya na ihe a mara ka emelụ bụ ọnwụ wee na wee jegwa ndị be anyị gwasa ndị be anyị wee solu m wee bịa ewee na-ayọ dis guy na-agbakwa ihe ọgọ m nwoke kwuru na ọ bụrụ na nka chọrọ ịnụ nwa ya nwaanyị na m ga-ebido n'isi wee weta ego niile eji eme n'isi nwaanyị na m ga-ewetie again ihe mmesigoro mana duta ịgbala omenala ọsọ na fa chọrọ ka m wetie n'ụdị eji eme ego nwaanyị na ọmụgụ ọnya na ego ka nnyefa na ọsọsi abụ ihe nwere ike ime na ha ga-ahapụ m ka m nụwakwa this girl. Ife a na-agwụ na ihe anụnwa bụkwa only 6 years o 6 years ka m nọrọ maka na-akpụ ya nọ only enyotago ihe aka this man gwara m ihe anụnwa wee m dị n'ilu m n'ute mana igwu na eziokwu aka m fụrụ this girl n'anya ka ekwenụ maka nwa m nwaanyị dị maka na nwoke afọ chọrọ ịbịa nụ nwaanyị a do out maka na mụ na ya na-abọzulu ofu mbọsị anyị nyọsịla onyinye maka ya sef na-asị ya ifela anara eme gị ịbịala ịnụ nwunye mmadụ ọsị m gwa jele obodo oyibo je tọgbọlụ m jee nọkwuonu ndute nwa mmadụ ndobe si na nna anụ ya jebe obodo oyibo je na-akwụgharị
mụ nwụọ iyi na o nwere nwaanyị na-eli n'obodo oyibo kọbazie nnọọ so many things ịfụ na fa asasịrị nwa isi maka na ife niile m na-agwa nwunye m okwuru okwu nke ọbụla m kwuru ọsị m jee jụọ papa ya amara m ife m ga-eme mana achọrọ m ka m mara ife ndị mmadụ lụ nwanne m kedu ife ịlụ ọmụ ji ego oninu nwanye nwoke anụnwa ka m wee nwee ike nụbakwa nwa ya nwaanyị ka ọmụjụ eche m na ọ chọrọ ije ọsụta m afụfụ na nkịtị na-abụ and eche m dat na o nwere ife omenala ọbụla o mere na o mere ihe anụnwa just to punish me ọ dị mma ka ọ na ọ dịrị mma ọ bụrụ na ị ga-esi ozi a gwa anyị ife ilo na comment section ma nyekwazalụ m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ